ụmụnne m na ụmụnna m ele ọtọ n'ọrụ na nwekwerechi ọ nwanne ọnụ nwaanyị mba nnọọ awụchashiala nụmo eye tem noruru ala kịta achọ m ịnụrụ ala ekwu ya ewu nwoke ewu nwaanyị lege m mgbe niile ihe a na-agwa agwa jụrụ njụ ụmụnne m na-agwa na enweghị gị na ya ga-ebidoli stil ya wekwa ihe ọ ga-awụ gị mara na ọ dịrị gị otu ahụ biko abịalabeghị ịgba ọshakashaka tụọ nwaanyị ga-alụ ọ tụọ nwoke ị ga-aga ịha ka ịga nwa n'aka ọ ga-enye gị nsogbu. Yes, achọrọ m igbu oge ọnụ ụmụnne m. Anụ m otu nwanne ya nwaanyị kpọm na fon sị m nwaanyị mba nọ m za ya sị m na nne na nna ya mụrụ ha dị 6 na ụmụ nwoke 4 toro ya na nwanne ya nwaanyị kenta na ya wawa ada too ke ntakịrị ụmụ nwoke 4 toro ha ya galite agba ọbịa topụta nwa ogo agba ọbịa nwanne ya nwoke ka 3 na nwoke enwere enyi ya nwoke ya na ya rụ na ezigbo mma enyi ya nwoke ahụ abịa like waya na-awere ya azụtachara ya ma gift gwawe ya ọnụ na ya like ya na ya ga-like ịlụ ya o ruo mgbe nwanne ya nwoke wụkwana enyi ya nwoke notisiri na enwe ihe gaga n'etiti ha abụọ ya gbabiri shekọ n'ala na ọ ga-eme na o mee ya egbuji aka na gwawe enyi ya nwoke na guy na ọ bụ insult na ya na ya bụ ọdị na mma na ele enyi ya ga-eji ele ya echi na ihe na ọ nwanne ya nwaanyị na ya trespass kwala mee okwedo ha ekwe because of ya nwanne ya nwoke mebie ọrụ na mma ya na enyi ya nwoke chụọ enyi ya nwoke baba mana nwaanyị mba nọ mza ya so obi ya nọgidere n'ebe that guy nọ for 1 year ya anụzighị ngọta ya anụmazi ịhụ his whereabout anọzi n'elu ya di ya bịara di bịakwara na ya ji ego ahụ ya mana ọ bụ nkụ ya ụmụnne ya onye ọbụla kpọrịta ya si alụọ ya na ọ dị good na ọ dị good na ọ wụta echi baiga na marriage n'ugbu ya nọ n'ime na di ya nọ na big company na ori gị salary gbagotere na salary di ya na ọ wee hikwo nwa na m lee ote di ya shirụ ụlọ obi n'ime ụkwa na ụlọ ya nọ n'ime taa the main building has no access to that particular guest house enweghị ebe eshi abaghị ebe ahụ before gị banye ebe ahụ ị ga-apụcha shi na the main building ị ga-eshi na big gate pụọ outside gbaa ụlọ ahụ round before gị bịa kụọ aka na the guest house the main gate akọrọ gị baọdazi ebe ahụ ịchọkwa ịpụta bịawa na the main building ị ga-apụcha aka kpamkpam n'otu o shiri rụ ebe ahụ that very night ha lụrutere di ya si buru oche si ya nọrọ ọdụ di ya si ugbu a na ihe ọwụ na nwunye na ole anya ya na ya abụọ na nwe ihe dịka love that there's nothing like love na ihe ya na ya abụọ yiri nọ naanị 2 weeks na ihe ejiri na ọkia prove ore na eji enough money ileji ya na ụmụ ya anya ụmụ ọ ga-amụrụ ya anya na enweghị love dị involved at this moment and the reason eji na-agwa ya na awụ ka onwe ike put her heart in check hapụ ịbịa mewe ihe ịlọvụkwara di or ịlọvụ di na ya achọghị that type of thing na ihe ya chọrọ wụ responsibilities na ọrụ ya here as the wife na ọ mara ọrụ ya na ọrụ ya kwani provide make sure na agụgbughi ya na ka no 1 2 na ọ ga-ahụ a lot of things gbasara ya nwa na o jide obi ya ka ọ the main reason eji achọ ka ọ fall in love with him na ihe a chọrọ wụ ihe ọbụla wụ mgbe ọbụla nri gwuru n'ụlọ na ya ekwuo na nri agwụla ga-ebubata ngwa nri bubatara ya na ihe na-adịghị ede ịzụrụ ya na ụmụ bone stretch ụmụ isi ndị ahịa ụmụ nwoke flashy lifestyle ya ga-enyekwa ya na ọrụ ya ebe a wụ ya dị ime ya concentrate na nwa ya ma nwa na agụrụ aga agụgbu ha oke high test na fashion na ọ gaghị work n'ụlọ ya ọ si atọ onwe mbọsị elebe ya banyere ihe ga na what is really going on ya agba nkịtị na-ele that very night di ya si ya nwe ya ga-asa ahụ ka ha gazuo ike ya ga-asa ahụ ha bịa egwu that night egwu ahụ ha gwuru egwu ahụ egwuchara that night di ya mabịaketekwa ihe again 1 month agaghị ete ya wụ na afọ ime achana di ya se he na ugbu a na afọ ime achana na ọ ga-anọrọ face concentrate na ọkwa every night ọ dị worried na ya lọta na ọ bụrụ na ya nọ here na ya nọ na guest house na mgbe ụfọdụ ya na like privacy mgbe ụfọdụ ya like hang with his friends na ihe na-achọghọwo mmadụ disturb ya na ya chọrọ ibi ndụ ya ote Chineke shiri ụdịka ndụ ya nwere ya mara ya nwere na mmadụ aga-akwụsị ya ibi ụdịrị ndụ ya chọrọ ibi ọ sị ya na-ele this man na ihe ahụ ọnụ ya
akọwalighị ya na every night ka eji akpọ nwanne ya nwoke ahụ mmeri ya alụghụ the only person mkpụrụ obi ya nabatara ya ga-alụ the first man mkpụrụ obi ya eji obi ya niile fall in love with onye na-achọ respect ya enyi ya nwoke bịara di okwete n'ihi ya mebie friendship ya na enyi ya nwoke chọọ the guy baba chọọ ya okwu eru ala ya nụzikwe from him again na ihe ya na-ebere nwanne every night ya na-akpọ na phone na wes n'ụlọ ebe o tiri na nwaanyị mba nọ nza na ebe ahụ di ya so ga ebe a ka ọ na-alakpu na ndị enyi ya nwoke ma ha na mgbe ụfọdụ ha lọta n'abalị ha na-achị ụmụ nwaanyị achị a na-ekwu ebe ahụ ga-akwụga gwogwogwogwogwogwo akpọlite egwu ebe a ka ha na-anọ nnọọ ka ebe agbaga klọb ihe a na-eme ebe ahụ mgbe ụfọdụ a ga na-aṅụ ma goof ma siga ya na-eshi fetecha side ebe the main building na chi jee n'abalị taa ka ụmụ nwaanyị ga na-akwa mkpu ha na ụmụ nwoke gbogbodo ebe ahụ mgbe ụfọdụ nwere time some night ọ ga-awụ ụmụ nwaanyị ha kpọrọ olu a ga-akọga ụmụ nwaanyị akọga ụmụ nwaanyị otu agha ga-egbu mgbe ụfọdụ akọpịacha ha afọ akọcha ha eze na n'ọnụ ọkọtọ ha eburu ajọ ọnwụla na di ya bigi ajọ ndụ dị enye ha ọnụ na ruo mgbe ya bịara afọ ime bịara ruo 9 months na ya gara ụlọ ọgwụ crowd dị too much ya gara tinenta ka echeke up crowd dị too much ya were fon ya na-apịga nweta meseji onye sendere meseji ya mepe ya gụọ meseji ya wee very sweet message na-akpọlata mmụọ at that moment not that type of message ya nidere meseji oshi from onye na oshi from enyi nwoke nwanne ya nwoke nụtara ya na ahụhụ anya for like 2 years from the time nwanne nwoke ji separate ha and ma ịlụ di ya ma gịnị nearly 2 years ya anọbe from this guy ọ bụrụ na this guy nọ na America ndị nwe sendele America ebe aka ọ na domek ọfụma ọkpọ ya enyi ya bụ tie ebido bewe the guy ebewe na phone tinye ya chọrọ ka ọ bịa akwa in life na gịnị mere ọ sị akọwara this guy ihe ya gabigaga after nwanne nwoke na-ekwe ha this man agara bịa everybody asị ya na-akọrọ this guy ihe ọ gabigaga the guy gwa ya sị ya marriage is not by force na America ebe a na ya ka dị available na obi ya ka nọ n'ahụ ya ofu nkwa ya na-ekwe na otu ahụ ọ dị ya n'obi na otu ọ dịkwa ti na ihe mere n'ụwa na ya gaghị asị ya shi na dịpụta mana o cheki onwe ya nke dị ya mma ya mee na ọnwụ na help ya ka o nidiri ya ga na-esendere ya help mgbe ọbụla o ruru ya na ọ sịkwa na ọ na-alụgazida ma na ọ pụtala na ọ ka hụrụ ya n'anya na ya ga-alụ ya lụtụrụcha ya ala na ya ga-emejiri ya akwụkwọ kpofete ya America ya na ya abụọ biri dịka di na nwunye ya laikiri ya wee na that love is still there na o kweghị izi every night nwaanyị mba nọ nza ọ sị na m lezie ihe megezi ugbu a na di ya nụtara nhụnanụ ihe ya Naijiria takashiri eze na di ya so na ndị achịrị chụtuo ya 4 months ago onweghị job na nwaanyị mba nọ nza ya sị na nwa ya galitere isi na o ruole a year and ya ajụkwala na ya ara ya na mmanya ekwuole na ya ga-ahapụrụ ya mme na this guy na-alọta this Christmas ugbu a na di ya efeteziela ebe na ya gara banye n'ime ahịa zụrụ akwa n'ihi na o teele ya efichadebere banye n'ime ahịa zụrụ onwe ya akwa dị sharp ya ga-clean onwe ya up n'ihi na this guy na America sendegara ezigbo ego ya ga-clean onwe ya up mgbe di ya efeteziri ebe a na nwaanyị mba nọ m ya sị m hụ ya gwa m na ya alụọ na nwa na m ga-ekwe clean onwe ya up na di ya na-abịakwa ebe nke ha mụ na nwa ya gwa di ya that ya adịla through with the marriage di ya sị gịnị ya sị di ya na ya adịla through with the marriage na ofu ka ya mụrụ amụ na ọ dịla na ya achọghị ịkpọ nwa ahụ na ọ wee mistake mana ya chọghị na ọwụ mgbe ya repitiri onwe ya again na ọ gbọgawo mistake na ọ gwara ya that na ya fall in love with him na o chetara okwu ọnụ ya gwa ya that na ihe ya bịara ebe a na responsibility na onye ọbụla ma nke ya na this responsibility na ya adịla true and ya adịla tired of it na ya ga-ebuzi ya again na ya chọrọ ịpụ from this marriage ya sị ọ because na achọla ya n'ọrụ ya sị yes na achọla ya n'ọrụ 1 na 2 na contract ya na ya abụọ endiala n'ihi na this marriage ọwụhụ ejighị love bide nakwa ihe niile a iwu ọgụchiri rules ọ cheshiri ya that very night ya batara ebe a na alekwe guest house ebe obi ebi gawa n'ebe ahụ na ya adịla true na ya anaghị alụgazi ọ sị di edore n'abalị ahụ gbuo ikpere si ya biko na ego n'ugbo ga-abịa na-abịaghachi
na ya trade ga na forest na ezigbo ego na-abịa na ego n'ugbo na-abịachi na ya ga-eleji ya ga-enwe time ya na ya gwa di ya na ya ma ego ya na-agụ agụrụ ma ọ nọgaghị enyekwu gị ma ya ma ego ya na ọ dahụ mgbe ya lụrụ na ọ wee rich man mgbe ya lụrụ na the love anụ dị o mere ka ya ghọta na the love anụ dị na enye gwakwa ya ọnụ si stay away na ya keep her heart in check na ya keep kwere na heart in check make sure na ya follow him love so na ihe mgbe ya na-agwa na ọkwa of no love ka eshekwu gị ihe ekwu gị na-enwe mgbe eji love ya otu eyi onwe na love ya ihe o bịara ka ya mụọra ya nwa na ya amụọ na nga ya ike kwere egbu amụ so ka ya nwee kpakọ onwe ya ọnụ nwee ike mụọrọ onye ya ga love ụmụ na ya ga-amụrụ nwoke ya na-ahụhụ n'anya na-amụrụ ya nwa nwoke na-ahụ ya n'anya ya na-ahụ ya n'anya ihe gbasara ịmụ nwa na efi bifo na ọmụ na ọnwụ ha agwụ eji mkpọtọ mgbe egbu ọnwụ ya ebe ije ya ga-agbara nwoke na-ahụ ya n'anya na ya agbala ya wọl na ya ga-agbakwa ya again. Nwaanyị mba nọ nza ọ sị na m jụọrọ ya mba ụwa na otu onugbo ya na walk out of this marriage na emekpuru ala na iwu ojii na ụdịka ndụ di ya na-ebi awụghị ndụ mmadụ ga-apụta ya sọ ọ ga-akwụsị na the thing nọ ya n'ime the reason o ji emeghe nke omega because of gị na oji ego na ego agwụla ọhịa o jiri kpute and ọ ma na ụmụnne ndị ke nwoke na-enye ya ego ọ naghị ekwesịrị ebe esi nweta ego n'ihi na ụmụnne emeghe ọfụma and ha na-esendịrị ego ndị awa ada enwe nke ga-arịọ ego ha hapụ inye so all ha looking good ma ụmụnne ya ma this one na ya chọrọ ịpụta ga lụọ na ego ahụhụ problem ya so ihe ọ bịaje na-awụ ka ya nwee ike eme gịnị kwe ka ọ bịa zaa onye lụrụ nwaanyị ma gịnị ma mgbe ya nidiri di ya nọ n'ọhụta ya na m juderele ya mba ụwa na iwu ojii etu mgbe ya na walk out n'ihi na obi agbawala ya na ihe a the worst mistake ya na-elewe anya na ndụ ya na enwere ike ime na nchekwa niile ya echekwara onwe ya ga-alụ rubbish while the main husband ya o mkpụrụ obi ihe ya na ya abụọ gọbụrụ ha abụọ wụrụ spirit together body apart na ya tara ahụhụ na ya ga-atazikwa again. Ụmụnne m ihe butere m ebe a mgbe ụfọdụ mmadụ ga na-eme ihe ịmaghị echi nwe ihe ndị ị ga-eme imegidekwere ihe mgbe ụfọdụ gị nọrọ ọdụ gị jụọ onwe gị ajụjụ sị ihe na mme gị ọ bụrụ na mbụ ebugharịa tebụl ọ bụrụ my partner mege m destin aga m ewe onye ọbụla mara mee achọghị m ịbịa bịa kwuwe n'ihi na asọ ihe mere onye ọzọ ka onye ọzọ ji mụrụ akọ ihe ọbụla ị na-eme iwu nwoke nwaanyị were godo onwe gị dewe in your partner's position ọ wụrụ ya nwa na-eme ihe ahụ ime gị ya will you take it? Ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ unu echefukwala ọsọ ọ chọrọ ịma na ọnụ gwagodi ya na-enwe ihe ofu mkpụrụ ihe ya na-echeta ya sị oke ka ekweta n'ihe ihe nọ gbaghara this man na onye dị ihe opportunity ịlọvụ dị ụta ogodo na mgbe ya na ya abụọ yiri 2 weeks na onye ihe opportunity ịlọvụ ya na ọ bịa put a stop to it one ya against loving him and the love anọgide na ya apụwala na nwaanyị mba nọ na ihe na oso na ihe m na-ebi preach every day na-abịa egwu agwọ m nwaanyị kwaze ime ụlọ nwee ndidi na nke na part of them enweghị m chọrọ ịtụkwasị ya mana onye a gwara mara na udo dịrị ọnụ.